anyị abịakwa ọzọ n'ụbọchị taa maka ihe mmemme asụsụ Igbo anyị. Mana ihe anyị nweta taa abụrụzi ịkụzi nkụzi, kama ihe anyị nweta taa bụ ịkọwa maka ọgwụ. Ile ya n'aka m taa, ị ga-afụ akwụkwọ nji n'aka. Akwụkwọ ndụ anyị hụ n'aka m bụ akwụkwọ ndụ nke ndị Igbo kpọrọ nchụaṅụ. Ụfọdụ obodo n'asụsụ Igbo na-akpọ ya oshigbu, ebe ụfọdụ na-akpọ ya alịlị. Ndị bekee kpọrọ ya smelling leaf. Ọ bụrụ na ị katị ya sie, ị ga-afụ na ọ na-esi isi ụtọ. Kedu ihe eji afịfịa ndụ anụ eme? Eji esi ọgwụ. Ị ma na ndị be anyị, ọ na-abụ onwe onye ya bara arụ agbalụjebe kemist jee miksitalụ m ọgwụ, afọ na-alụ m, malaria na-eme, anwụnta atagbuo m, ịba. Mana kama anyị ga-eje na-awụfu ego anyị n'igo ọgwụ mkpụrụ ọgwụ na-anwụ, anwụchakwa izuụka na-abụ nke ịtọ, ihe na-eme bidokwa n'isi. Lee na ụzọ ọgwụ kasị dị mfe bụ nke dị n'ala be anyị, nke na-agwọ ọya ma gwotee ya aka. Ọ dị ụzọ ọgwụ abụọ m ga-eji ọgwụ a ga-akụzi. Nke mbụ bụ maka ọya ịba. Ọsọkwa ya bụ na malaria na taịfọdụ abago n'ime ya, ọ na-achụ ya, chụtee ya asa aka. Ihe eji kpọọ ahịhịa ndụ anụ a nchụaṅụ bụ na ụmụ ọya dị iche iche anwụnta na-ataba n'arụ anyị. Ọ bụrụ na ịkpara ihe arụ ọnwụọ, ya bụ ọya anwụnta na-ataba n'arụ anyị ka ọ ga-ejili nwayọọ pichapụtacha ya n'ime arụ gị ebe ọ bụ, inyụpịa na mamịrị, inyụpịa na nsị, welukwa onwe gị. Ọ bụrụ na ị weta nchụaṅụ, kpachaa, wụnye na ihe, ịgbanye ya mmiri, tinye obere nnu. Itinye nnu, ịsa ya asa. Ịsasịa ya asa, talia nwụọ. N'ụzọ onye abalị ịtọ, ị ga-afụ na ọya ịba ga-eji ịkpala ọsọ gaa na ebetela aka. Ngwa na ị na ya kwenufu ka m si agwadobe ya. Anyị akpachicha anya. Ihe ọzọ oge elulu kịta bụ itinyezi onubu. Nke a bụ onubu. Ị nwere ike ịkpacha ihe dịka afọ 3 maọbụ 4 tinye. Onye masịrị gị, maka ọ na-eri onu ezigbo ilu. Ị nwere ike tinyecha 7. Etinye m ego ebe a bụ afọ 7. Kedu ihe ọzọ anyị ga-eme? Anyị ewelu nnu, nwa obele nwa nnu, n'irikwa n'oke nnu. Nwa obele nwa nnu na ọ na ọ bụrụ na awụnyechazie nnu, kedu ihe ọzọ anyị ga-eme? Anyị agbanye mmiri, saa anya asa. Anyị awụnyezie nyara ọnya ala. Ọ bụrụ na ịrọgotezie ya, gbanye ya mmiri, nwa obere nwa mmiri. Onyezie anyị ga-ahụ ka o si acha. Ihe anyị na-arụ ebe a bụ nchụaṅụ na onubu. Obere aka onubu etinyere nchụaṅụ. Ọ bụrụ na ịka obu n'ọnụ, ọ ga-achụ ọya ịba, chụpụ ihe ọsọ aka. Anyị rọtee ya ka nwete nchọpụtacha ihe niile ọ ga-enye n'arụ.
anyị arọchagokwa ya ka o si gaa dị. Anyị ga-abịa ya ọzọ. Ifuru etu ọ dị, ihe a wee ezigbote ọgwụ malaria, ọgwụ ịba kara aka. Ọ bụrụ na ị nwee ha ihe dịka ugboro 3 ụtụtụ abalị ugboro 3, ọrịa ịba niile dị gị n'arụ ihe mbọ. Ọ na-atọ, ọ naghịkwa isi ya amaka maka ndị na-ajụ ụjọ ọgwụ dịrọ njọ ọnwụnwụ. Ọ na-ahụ ihe izu onye ugboro 3 efu na ọrịa ịba dị gị n'arụ ga-ewere ịba ọsọ na ọ na-enyekwa ọbara n'arụ ma na-akwụkwọ ndụ. Ka anyị gbalịa fụ na anyị na-anwụ ụdị ọgwụ a. Ya bụzi n'oge ọbụla anyị agbaje kemist, miksielu m ọgwụ malaria, miksielu m ọgwụ taịfọdụ na nka ọlụba anyị ọlụ na-arụ ka anyị nwụọ ọnụ nke emepere n'akwụkwọ nri. Ya bụ ọgwụ malaria kachasị ọgwụ malaria ọ na-arụ ezigbo ọrụ. Emesịa